Mma, mgbe m gwara gị, m kwere gị na nkwa nchi surprise gị, Bịa, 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 nwere m chi enwere ka m ji gị n'otu. Hey! Ji gị n'otu. Ayé mi. Egwuregwu. Good luck. Egbula oge, egbula oge, egbula oge. Good luck. Nnete m ji elewe gị anya, elechele m gị anya. Nwatakịrị dị ka gị idruchala isi ngasị agaghị bara onwe gị uru. Jesus is Lord. Ka egbu ohu Adịghị ọma. hụ ọma chọrọ Nwa- ịpụta Ka egbu gị n'aka. ezigbo ohu ọma, bịa, bịa. You think say you dey wise? Onye ka ọkwa good luck. I'm surprising you. Ma nlewe 70 years old man. Ndị nwayọ ụkwụrụ adị m ahụ Ndo. mberede May ọma. God not allow them, make them kill you. Good luck. Mma. Elee ebe ịkpọ m agaji mmeke? Force. You only you waka come. Ile bachala nga anya. Ee. Akwa ohiri nne. Nne, Akpa nga ehile nwa eze. nwa nwa ụlọ ọma na- Continue. Akwa ịhụrụ nga. Ụlọ ka amadala mma. Akwa ịhụrụ nga. Akwa ịhụrụ nga. Ee. Nga nga na-ele gị. Eshiburu ebe m si na. Apostle, we hear of Ụlọ this. ekpere nchi na. Isi nwee niile m n'ike mgbe. Ọ gị nwa awụ the cause of it. Jesus is Lord. A ga-ewe ya awụ, a ga-eya furu ufu awụcha ya ma ma ọ bụla gbasa mbilite n'ọnwụ, inwe ike ebilite n'ọnwụ. Jesus. Tụọ aja gbakwa. Inwe ike ebilite n'ọnwụ. Chineke. Ah, sorry, oh, sorry, oh. Kpechie, kpechie agụ ọnụ ikwu kpuole kpuole rụrụrụ Ma n'ọnụ. gee ntị ka ọlọkwa na ka ịkụ mfe na-akpa obi, ma nyere gị wụ 7 days, eh, you don kweme. Hey. Ma nyere gị wụ Apostle, 7 we hear of days, this. ị disembaji ya. Good luck. 7 days you don kpe ma ọwụ ya meji aka m nwagbuo gị. Good luck. Ma m gwara gị Jesus 7 is days. Lord. Ee, 7 days Chineke nne ị gị nọ n'ụra meji aka m nwagbu. Chineke nna, Nwagbu. Ah, sorry, oh, sorry, oh. Ịhụ akwa nwa nwoke? Iche iche sa amama ahụ ịrụ nwa. Okay, ị gawala chọọchị ọlọrọ ọhụrụ ndị. May Let God them get it. not allow them, Ahụla make m them iwu kill ozu you. nga ahụ nwe agaghị. Ndị mmadụ ewu. They have Ozu- left ozu you ndị behind. nwụchara na erichiri eriri kara gị mma. Ngwa i lechara anya ngara agala ụlọ. Good luck. No be juju be that. Ezi a na-eri. Ma ị maghịkwa na igbu etu anọ m n'otu nsekpu na Catholic Church. Photo. M lechara anya m gara gị. Pastọ gị ahụ na-erichi. Unu ga-abụ. Ụlọ akwụkwọ nsọ. Ayé dorí kodò.